The Ezekwe University of Center for Arts and Culture Chekwaba mbụna mbụ ha n'Awka nke isiokwu ya bụ n'olu bekee Emergent Intercultural Realities in Contemporary Africa. Kedu Chukwudi wetara anya Awka? N'okwu nnabata ya ka onye isi ya bụ mahadum Ọkammụta Charles Esimone kọwara na omenala bụ ihe ejiri mara ma kọwaa mkpa ọ dị ị na-egosipụta ya oge ọbụla. Gọvanọ Chukwuma Soludo bụ nke kọmishọna na-ahụ maka omenala, njem nlegharị anya nakwa mmemme nọchitere kọwara na ya bụ mmemme wetara nkwado site na ya bụ ministri n'ịkwado ya bụ amụma bụ nke gosipụtara omenala ndị Igbo. Onye nọ n'isi okwu ya bụ mmemme Ọkammụta Edwin Etienyibo nke mahadum Witwatersrand, Johannesburg, South Africa n'okwu o kwuru site n'onyonyo kọwara na omenala niile dị oke mkpa nyegara onwe ha ma kọwaa mkpa ọ dị onye ọbụla ị na-akwado asụsụ ya na-abụghị sọsọ asụsụ Igbo. Direktọ nke ya bụ senta Ọkammụta Nkechinyere Nwokoye sịrị na ọ dị oke mkpa ndị mmadụ ịchọpụta omenala ha nakwa etu o siri malite n'agbanyeghị na ụka na-emebilata. Ihe dị na ụbọchị taa ji wee chekwaba ihe a bụ na ịna-anya omenala bụ ihe zuru mba ọnụ, ọ bụghị naanị n'ala Igbo. Obodo ọbụla dị na mba Afrịka nwere omenala ha, mana o nwere ebe ha ji wee jikọ onwe anyị. N'ebe ahụ anyị ji wee jikọ onwe anyị ka anyị si ka ndị ọbụla si na mba dị iche iche n'Afrịka bịa gwa anyị okwu ihe gbasara omenala ha. Ọtụtụ ndị bịara ya bụ mmemme dịka Chief Ifeanyi Okoye, Reverend Fada Bonacristus Umeogu, Dọkịnta Nkechi Udeze nakwa Maazị Ụzọ Ekemezie kọwapụtara etu a ga-esi wee na-akwalite omenala Igbo.